maka na ndị egwu ya batakwa n'ọzọ nọ. Afọ egwu a na-etizi wee bụrụzianụ Ije Ọga na Nwaboyi. Okwu ndụmọdụ ka m ji bịazinụ onye agwazilụ n'ụlọ maka na ekwulekwu mere ọnụnụ ekwusie mọzi na nya mezilụ ntị ya bụ onye agwazilụ n'ụlọ. Ije Ọga na Nwaboyi nụ na ya gemu na-ekwuzinụ ife ndị Ọga na Ụmụboyi na-ejezinụ ife ma na-ejezinụ n'ụwa donu ntị nụ anya kwabanụ anyafuzianụ n'ọnụ ya etibenu ife nye m furu n'enu ụwa donu na ya gọnụ mụ na-ekwunu yesa amala. Ije Ọga na Nwaboyi, Ije Ọga na Nwaboyi, Ije Ọga na Nwaboyi, Ije Ọga na Nwaboyi nụ ife ndị Ọga na Ụmụboyi na-ejezinụ onye Ọga ejiri nwayọ n'ugolu maka ịbụ Nwaboyi jiri nwayọ aka nni kwa aka ebe emesịa n'aka nne ya kwụsị aka ebe nke onye melu na-enye dị ya eje nke onye melu n'ọya na n'ụgwọ ụmụ ụwa kesienụ ntị ka nkọlụ ụnụ akịkọnụ. Ka nkọzielu ụnụ akịkọnụ Ife Ọga na Nwaboyi jezilu udonu Ife Ọga na Nwaboyi jezilu n'enu ụwa na ihe kemụ na akọnụ Ọga jezilu na vileji kpọta Nwaboyi nụ na nyani ya ga-ebiluzinu afọ ise kafa ya ebiluzinu bisizie na ọya setụrụ ya nụ mana ogbozi ife balulu jenu ka na-agbasi nụ nanụ kafaluzilu Lagos donu ebe ife na-asụ nyabafianụ nyabụ nwa nwela akala ọmanụ nyabụ nwa nwela akala ka eji akpata ego nụ ụmụ ụwa fụzili ya n'anya nụ ọ na-agbasi isi mbụ ike nụ Ije Ọga na
fuzili ya n'anya ma nya bụ nwa na-agbasizi mbọ ike nụ afisi weluzienu uke bala beluenu maka na uke balụ n'enu ụwa nụ uke bala manisi ga-ejekwuyenu oluzie ka setụlụ nwanụ kekwadozielu onye bụ nwa ọ ga-ewe bụrụzi akụkọ wee batazianụ osi na anya bụ nwa na-ezuzi orinu osi na anya bụ nwa na-ezu ya orinu na ọ na-ebuzi nwa afọ ebunyezi ndị mmadụ donu alele uche na-atụsi ya bụ nwoke nụ ozi na anya bụ nwa ya na-alụzi ya ndị afịa nụ mana ụlọ ụtazị na ọsọgodi gị ji lụcha n'ogbo wesa bụ akala aka nụ ebe ficha bụ akala mmadụ ji bi ụwa ife chukwu kwulu ya emenu maka chukwu bụ akasị akasị ife osi na onye ya bụ kọ ya bụnụ n'ebe nwa wee bido gọbakwa lilidonu eji chukwu n'ụlọ numunu na kemụ dị ọchanụ ogene ka meziri ọgamụ n'ụwa nụ ogamụ ji wee bozie m ebubonu okpoyi na afụ na ife na afụ na nzizonu ezi chukwu na akamụ dị ọchanụ nwata wee besizi akwanụ obuluzi abịa wee nabazianụ n'okwelo ozizi ma okwelo ọnwanụ ndị mmadụ wee chọbazi anya bụ nwa wee bịa achọbazi anya bụ ọganụ ebe ka o si nwa gị nwoke nọziri ọ ga-wee bidozi akụkọ nụ anya bụ nwa emeghị ihe ncha ọkọlụgbago ọkọlụgbada mana chukwu masị nke bụ eziokwu nụ n'isi kwelu ugo emesịa n'oyi etulili nụ maka na chi onye dị ozi n'izuru ife ọrụ akpọghị ime nụ maka ezigbo omume mmadụ na-akwali ya ozu yesa amala na-akpọzinụ ọbụla fonyere ndị nyanya na-azụ kafianụ osike osiso gbagotezienụ ịgbagotezie na gị enyela ya kanụ mgbe ọ gbagoteziri Lagos donu ụmụ ụwa wee nyela ya aka omume onye na-edu ya nụ onye na-eme mma na mma ya fụnụ omejọ na gị na njọ sokwananụ ife onye metalụ owelisi ebunu ndị kwulokwu na gboo wee kwuzienụ akala aka onye na-edu ya nụ
n'elu ụwa nke fawesizie nye bụ nwata jechozie shop ịchọtazie shop na ahịa ebunyezighị ngwa afịanụ mmadụ kwụrụ ya ụgwọ shop akwụziela ya ụgwọ ngwa afịanụ ya bụ nwa wee bido zụbazie afịanụ tata na ọ bụzi ọkasị akasịnụ ya bụzi aka ji akụ ya bụzi onye ego n'obodo mara ya manụ ifugo ka ife ụwa si adịnụ ka alọ na-abụ na ala ite ọ gasịrịnụ oke ka osisi o wee nwezie nsogbu ngwafịa banyezie mmiri nụ n'ezienụ n'ego nwoke a nazienụ ebe ọnwa ka o si bazie na nsogbu nụ ifugozie ka iji ụwa si adịnụ emesiziela ọbụlụ ka osisi ọ bụzi onye nyela gị aka nụ ka mele emegbukwana nwa mmadụ maka na onwere ozi onye mala echi nụ yesa ụnanụ ije ọga na NWABOYI ije ndị ọga na ụmụ ụbọyị ọga biko welukele nwayọ n'olu aka ndị kwokebe na ọya kwa aka n'inu onye nwazi echi echi n'ime kwalụzie mwa na zunu ije ụwa si n'akalaka onye nwazi echi ya nwụ n'ụwa akalaka onye na-eri anụ ilugo ije ọga na NWABOYI nụ oji ngazili cheta onye ji aka n'ụwa ije ọga na NWABOYI ije ọga na NWABOYI mgbe nna nkịtị
gozie n'ubi female mudonu mgbe nwere ife nna lụọ mgbe nkịtị n'elu ụwa gozie obi female mụ ka mmali gozie obi female mụ onwere ife female mụ ebe onye ọsọ lụziri n'elu ụwa donu onye ije jebezie n'ọya elunu n'ikwuru okwu na-agba owe buzienu n'isi nwere ugo ya etuzinu aka na-ekpuchi ọnwa n'elu ụwa n'ụwa asị na ugo gbuso n'ọya chakezinu mesienu na bịalụ m ije ụwa donu eji magalaka m uwe bịa mana nwata chọba nke n'ụwa donu ọ bụrụzi ajọ mmanụ nwanne nwere aka ọlụnụ ka nna chọzi ife mmemezi ụwa mụnụ ejelu m kwaba wibaro donu si na wibaro gbaba kọndọktọ nụ mụ n'oge ọmụmụ oge nụ ozi abịanụ jezie n'ụgbọ osisi na timba donu ọkwadromanụ ka a na-akpọ mụ na timbanụ si timba na Nsụkazinụ wee jebezie na Lagos ebe nwa ka bidoziri ọlụnụ chụzie n'ụmụọlụ bidolu n'ụbanụ sex boy na nyaka bidoziri ụba na Alaba International ndị asịla na-akọnụ ndị ụfọdụ a na-ekwunu ama enwere ulu mbalụ n'elu ụwa nke anọ na o nwere ife mpasidalụ na ofeke ka mbụzinụ uwe jebezi ụwa mụnụ ije mụ n'elu ụwa ka nna akọzinụ nna mụrụ nwa ogbenye nwoke nụ nne mụrụ nwadogbo ogbenye nwaanyị n'ụwa nụ nwa ogbenye jebezienụ mana ọnụ akọlụ nwa ogbenye n'elu ụwa donu na chieke akọziri ya nụ achụkata nwa ogbenye n'elu ụwa nụ achụbazie anya n'ụwa ọma nụ achụbazie nwa ogbenye n'ụlọ ọma maka na efi na-enwere ọdụ n'elu ụwa donu na chi ya na-achịrụ ya ijiji nụ mụ na chi mụ ya eje n'ụwa nụ mgbe nna nkịtị na-enwe ụwa nụ gọzie n'ubi female mụ ka mmali gọzie n'ụba ka inyezili mụ donu rusizie n'uwe bata n'uwo igwe gbazie m otu mmesili ego mụnụ igwe gbazie m ụdị ndụ mmebi
efe anyị na-ekwuzi wee bụlụ maka ndị ọnwa nke fa amazi nke onye ọzọ ndị ọgbala ulu agbala ọghọm ndị oke akwa etinyelu starch na fa kwesịrị nkwa ma fe nwezi nke fa menwuziri ka nlụbalụ sesboyi na lamanu uwe jebezie n'ụwa m ife ọgbalụ m na-edilu m edidonu ọnụ akọlụ m na-egbu m ya yo chukwunu uwe ya kachasịa nụ chukwunu chukwu olisa wesizie m jibegunu osi n'akala m bụ egwu nne n'ụwa nụ egwu ọma chinyelu m ka m na-etizinu egwu m ka ụmụ ụwa na-achọzinu egwu m ka ji malụ ndị ji akụdonu egwu m ka ji malụ ndị batala ego n'ụwa nụ ndị aka dị akụdonu obodo niile na-achọzi ma chọnụ ụmụ Igbo na Dublin na-achọzi ma chọnụ ụmụ Igbo nọ na UK na-achọzi m nụ na Lagos ka anyị lutelu kwechilunu ndị Thailand na-akpọmụnụ ijeze na Abuja na fajulejuo ọbụlụgo ụwa si adịnụ onye bụzi obele nwa dị ka mụnụ NNAMDI NWODO dikenu obele nwa Chukwu gozila agozinu NNAMDI nwa Chukwu maka baniru n'ụwa donu akara aka nwere ọnụ mficha ife onye ga-abụ ka ọ ga-abụ n'ụwa nụ ugogbu nso na ya chakenu yesa amala nkwa mgbe nna nkịtị n'ụwa nụ mgbe nna dị afụfụ ụwa mụ nụ mgbe nna nkịtị kwụsie n'ubi femelu ma imunu mgbe nna kwụrụ wee lie nụ mgbe nna egwu osisi timba n'isi nụ mgbe nna kpawu ibaro mgbe nna kwụsị kọndọktọ mgbe nna kwụsị boyi na labanụ ọkwụsị na mụ bụ onye iberibe nụ ọkwụsị na mụ nọgọ n'ihi nụ ife onye gabụ ka ọ ga-abụo onwere ife imelụ mụ aha ife God pịaba nkwa maka n'ime mmanụ ọnụ ya ekwu
ọsọ ọnụ kolo ogili ọnụnụ emesizie kolo ogili lata na ụmụ egwu oziji eji chụọ aja emesie na oye kwụzi omenụ ọnụ kolo nwodo ọnụnụ ọnụ kolo NNAMDI NWODO ọnụnụ ndị si na mụ bụ onye iberibe n'ụwa nụ ndị si na o nwere ife pasitazi n'udonụ na fa na-ekwusi mma maka gịnị Chukwu echetago mụnụ asị na nwata kwọchaka osolu ndị okenye libenu osoluzie ndị eze na-elikozi n'elu ụwa nkanụ ụnanụ nkwa amala Chikemefola Chukwu echetago mụ n'ụwa ugokwuso n'ọhịa chaketinu akala aka mmadụ enwere obiche n'ụwa donu nke tinyelu mmadụ bụ kalịsịa onyinye Chukwu nwere oficha n'ụwa ọnụ mmadụ abụrụ ọnụ Chukwu n'ụwa nke Chukwu kwuru ya emezinu abanyego bụ n'ife a na-eme maka n'aka na-egbuchi ọnwa n'ụwa ugokwuso n'ọhịa chakezi n'ụwa Chikemefola n'ụwa nke mụ dịle mụnụ nke mụ dịle mụ bụ afa bụrụ eziokwu nụ mmadụ anapụ na mụ ife Chukwu nyelụ mụ onye anapụ na mụ oke mụ o wee bụsiela ife lọvụ melụ mụ ka m na-ekwuzinu ije mụ na lọvụ nụ lọvụ ije mụ na lọvụ n'ụwa donu ije NNAMDI NWODO na lọvụ na ya ka mụ na-ekuzinu love is a beautiful thing no? Love is the greatest thing in the world. Love is the greatest thing on the earth no? Onye kenge kozili ije mụ na love n'ụwa onye ka mụ ya kọlụ love mụ bịanụ nwanyị ọma Chukwu nyelu mụ biko bịazienụ ezi ogoli bịa dulu mụ ka anyị nabanụ awayeye nke mụ dịlị mụ
awayeye n'ụwa nke mụ dịle mụ n'enu ụwa inugo yes sir. Alụmdi na nwunye ọ bụ ifu sọ alụmdi na nwunye bife nwelezi maka ọfụlụ nwanyị na ọfụlụ ezi ifenu ọ nụtala ezi nwanyị nụtala ezi ife n'ụwa ma nwetazie ngozi n'iru Chukwu nwoke chọtala ezi nwanyị n'ụwa donu uwe ya dịka ọnụ mma ya bụ nwoke ya enwezi n'ogologo ndụ donu akwụkwọ nsọ wee kuzienu na ọ chọtala ezi nwanyị chọtala ezi ifenu ma nwetakwa ife dị mmanụ n'ebe Chukwu nna nọzi ife Chukwu chikọrọ ọnụnụ mmadụ ekewakwana ya what God joined together let no man put asunder. Nwoke pụtazi ụwa nụ ebe lọya na-enye Chukwu ife nwoke ga na-ayọzi Chukwu kelu ụwa donu ezi Chukwu nyezienụ umezi nwanyị nyezienụ ụmụ nwanyị ya mazi obi m nụ nyezie m ogoli ya mazi nsọ m ifunanya wee dịzie n'obi ifunanya dịka udo ya dịzinụ aga m n'iru wee batazianụ na ndị ego oyibo nụ ife akụ n'ife mmemme mana ọ bụ ozie ka a na-ekwuzi n'ụbọchị tata n'ife ụmụ agbọghọbịa anyị na-agbasozinụ kwuzi ego oyibo yes sir. Ego Igbo ya nanụ mana ịfụnanya ma nanụ onwelu uche ya eweta ife na-ekwu ịfụnanya n'anya bụ ọkasị akasị ịfụnanya wetara ego oyibo nụ maka ebe ịfụnanya dị aṅụle ya dịzinụ aṅụle ibu uso ego nụ maka na ọgwụ aṅụle ya wetara ego somebody brings the money n'ugo nke mụ dịle mụnụ ekekwana siri ụmụ
wakwa na nyinu anyị jilifu n'anya n'ife ya dị n'ụlọ ekwekwa na ndị sili ike wanyinu nwanyị ọmamụ bịakenenu nke mụ dịlị mụ nke mụ dịlị mụ nke mụ dịlị mụ nke mụ dịlị mụ biko si ejenụ n'ụwa nke mụ dịlị mụ nke tinyelụ nwunye ọdịzialụ mụ nwanyị ọma chukwu nyelụ mụ biko bịa ekwekwe n'ilo na-asị kewezi anyị n'ụwa ndị asịla ekewakwa na anyị n'ugonu okwu ego ya ekewezi anyị n'ụwa ozi gịnị biko ze ka anyị bilizie n'udonu ka anyị bilizie n'ịfụnanya yosa amala ego oyibo anago n'ụmụaka agụ ka mmụọ na ikolobịa ego kweli ikolobịa oyimụnụ ike anago n'ụmụaka ụmụaka na-ava na-ebutezi ikenụ ụmụaka jezili mba bute ikenụ anjelu bute ike dị ebube donu na fabụzi ndị ọnụ ọ na-anụ na fajelu mba wee tigbuagụnụ ọtigbu enyinụ ebuli ike bata ike anago n'ụmụaka ụmụ ụwa ife na-emezi ka unu nwale bụ n'ike anago n'ụmụazị ego oyibo ọ nago n'ụmụaka maka na ndị kwuru okwu na-agba okuzili osinu na akụ ka mmụọ na ikolobịa ego kweli ikolobịa ego mmadụ kpalụ na ikolobịa anya kazi mmanụ ọ bụrụ na nkanụ maka na ego mmadụ kpalụ na nkanụ na ọ bụ ezi enjoyment dịzi na ya ejelu mụ na Lagos wee kilibe ụmụaka na-alụzi n'aka paji ego ekpocha osimiri lụzie nụ na ọbụla ebe obibi ụmụaka ji ego asụ ọfịa welụzianụ siti ijezie na Abuja iwele anya ya iwekwala onwe ya Krismas ijezie na mba ụwa na ya fụrụ ike anago n'ụmụaka ike anago n'ụmụaka ike anago n'ụmụaka
ụmụaka o ego oyibo anago n'ụmụaka o ego anago n'ụmụaka ụmụaka na-ebutezi ike ụmụaka na-ebute ike dị ego oyibo anago n'ụmụaka o asị na oji ego ji pawa makụ na-esi obi ike nụ onye ji ego bụ eze asị na ugogbuzue n'ọhịa chakenụ maka na akala aka onye na-ebi ihe n'elu ụwa o ji mezi onye bata ego asịzie n'ụlọ ọgwụ ego asịzie n'ụlọ ofebe ego ekwensu maka na isi kala aka na-egbu ogidi donu isi na-akara aka gbu ogidi n'elu ụwa n'ezie n'ụlọ ogidi anyịdie ya olu ka ịrụ ụtọ ọgbọnụ agwụzi kara wee kpata ego o nwere obi eji akpata ego wee gwezie n'obi eji eli ego ụmụaka Igbo na fa butere ike o weluzie enyemepụta efe afụrụ n'anya aji enyelu ụmụ ogbenye aka ọ na-alụ ọrụ n'obodo fanụ aji enyelu ndị mmadụ aka ezienụ ike anago n'ụmụaka ego oyibo ike anago n'ụmụaka ego oyibo anago n'ụmụaka ụmụaka na-ebutezi ike asị na agụkweli kolobia odogwu onye ego bụ eze na-enu onye ego bụ eze asị na akụ na-esi obi ike anago n'ụmụaka ụmụaka na-ebutezi ike n'ọfa jele mba bute ego nkwa na-eso nwazi jelo mba bute ike na fasịrị ife anyị wee na-ekenezi powerful chief Dr. Bishop Nnamdi Aloysius Ikevonu Ebubechukwu ụzọ 1 n'Ozubulu Bishop nke izizi na Ozubulu niile Bishop n'Ozubulu odekwunu onye ọma biko bilio ojunu kemo ọgọzọ bilinu onye ọma biko gaba n'irunu n'ezie na nwere ọdịda ọzọ n'ezie na ego ya nwere ọgwụgwọ ma nchanụ maka gịnị Chukwu ebunyego ya ike anaghị n'ụmụaka ka njezie n'obodo mụnụ ka njezie kenezi nwanne m n'Nsụkanụ onyezi ka m chọrọ jebenụ Chief Charles Mba egwu igwe one of Nsụkanụ
ọgọ na Lagos steeti niile nụ ojunu kebe ọgọ na Ọbasuka nụ olelụlọ na afụli anya nụ asị na egbe ọ ga-ada afụ njọ n'odogwu egwu igwe emela ọga ọ ga-aba n'iru nụ ndị ọjọọ na fadebe na nkịtị nụ maka egbe gbalụ n'igwe n'ụwa nụ egbe gbalụ n'igwe na mkpoli agịlịga na na n'iyi onye mmadụ ike obili Chukwu ebunye ego ya ike nụ Chifu Monde Ajumosu dị m nsọ nụ Chifu Tutu wanọfọwa ọzara ologwu onye ọma n'isi Ebonyi steeti ejenụ akụ nwanne zọ imonụ Chairman Chief Executive akụ nwanne Group of Companies ezi oyi dị mmanụ anyị kenele nụ iso na ndị jelibute ike nụ ka njezienụ n'ihe ka Nsụka nụ ka njezutezi obele nwa Chibunyere ike nụ obele nwa dị ebube na Nsụka onyezi ka nchọrọ jebe nụ Powerful Chief Sir Edwin Asona amụlonye nego 1 Igbo Nsụka niile nụ odogwu na Thailand amụlonye nego odogwu nụ onye mụlụ n'ego nụ gwazienụ m onye mụlụ n'ego n'elu ụwa nụ onye bụzi ego pụta ụwa ka mmalị nụ ife ụwa na osinachi nụ ezi nwa Nicholas Ọnabiko odogwu na Nsụka odogwu na Thailand nụ onye ọma jelu Thailand bute ike nụ ike anago n'ụmụazị oyimụ ike anago n'ụmụaka nụ ego Igbo ike anago n'ụmụaka ego Igbo anago n'ụmụaka ezienụ Powerful Chief ike anago n'ụmụaka odogwu na Nkanu ego Igbo anago n'ụmụaka onye Nkanu ji dị ebube ike anago n'ụmụaka UK ego Igbo anago n'ụmụaka onyezi ka ndị ekuzi maka ya ike anago n'ụmụaka Kenneth ego Igbo anago n'ụmụaka ọnwa ndị Igbo na ike Dublin anago n'ụmụaka ọnwa ndị Igbo dị ego n'oyibo Igbo na anago n'ụmụaka aga ịba ike anago n'ụmụaka President ego Igbo anago Investment Limited ike anago Logistic Coordinator ego Igbo UC Friend anago Academy International ike anago ọnwa ịchaka milion odogwu kenezielu m nwanyị ọmachukwu nyere elu ike anago Lady n'ụmụaka Mrs. ego Igbo anago n'ụmụaka Aranika ike anago n'ụmụaka ego Igbo anago n'ụmụaka ezi nwanyị nọ funu ike anago n'ụmụaka Prince ego Igbo anago n'ụmụaka Ozuome dị 15 ike anago onye n'ụmụaka ọgbọ ya dịrị mma ego Igbo isokwara ndị anago Igbo n'ụmụaka ụna ike anago n'ụmụaka ego Igbo ego Igbo anago n'ụmụaka ike anago n'ụmụaka